biko n'udonu ka anyị ga-eji wee merinu onye chili jobibe ya kpelu gaba onye n'uga ekwenu na-afụgozinu ibe ifelenu ka ọ na-abịa ibe ga-eme na be ndị ọzọ anyị eje n'uga edozi ibe m o webụrụ nke dị na banye ọkanye na na-edozi ụmụnne biko ka anyị jikọta n'udonu biko ka anyị jikọta n'ụdọ n'ụwa nnukwu obi n'olinu anyị jedonu anyị ọbịazenu anyị jedonu anyị emerenu anyị amarịbanụ anyị ekewazenu anyị ekposa anyị ekwunu ife onye nwere ike imenu ya bigonu mebenu ọ dị mma ndị Igbo mụrụ nze m ọzọ ekele m unu nke onye chiri yezelo tupu ma akwacha akpịrị m dịka onye Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ nwere otu ndị Igbo na-eshi ekwu okwu ha na-epugodo ụzọ so ndị Igbo mekanụ, ndị Igbo mma mmanụ, ndị Igbo mụọnụ, ndị Igbo zụọnụ, ndị Igbo ụmụnụ zụkwa unu ise. Ọ bụ ohere a ka anyị ji anabata unu na-akọ n'uche zuru oke bụ mgbe anyị ji emetụ ọnụ na ihe dịgasị aṅa na ihe dịgasị aṅa. Eji m ohere a na-anabata unu ma ndị otu anyị ma ụmụnne anyị ndị nọkwa n'ọwara nke Facebook ma ndị nọ n'ọwara Twitter ma ndị nọkwa n'ọwara nke a na-akpọ Instagram. Ọ bụrụ na ị nọ Instagram nọrọ na Instagram ị nọ ị ga na-ahụkwa ihe anyị na-akọwa akọnuche mgbe anyị ga-emetụ okwu ọnụ n'ala Igbo. Onwe nke dị mma anyị eme aka otu a, onwekwenu nke jọrọ njọ anyị agbafe aka maka asị ihe ọjọọ bụ ihe ọjọọ, kpọkwana ihe ọma ihe ọma. Ọ ebe a ka anyị na-emetụ okwu ọnụ. Nwekwe ka anyị kwujọrọ unu agwa anyị sị mba nke anyị kwuru ọ nwere otu ọ dị, anyị asụkwa unu obi unu kụjụọ. Mmemme a ị nwekwara ohere itinye ọnụ na ya ma ụmụaka biko ana m ayọ unu ekwekwere ka nwa gị lakpuo n'ahụ ha akọ n'uche anyị ji bịa n'ụbọchị nke taa. Gị nwa bụ papa biko echefukwala ikuru mmiri dobe n'akụkụ gị adịghị ama ama mụ na nwanne m kwuo ihe tọrọ ọchị. A sịkwa na ose gbakọrọla gị na enweghị mmiri ji wee tụkpuo akpịrị, ga-ewere mmiri wee tụkpuo akpịrị maka adịghị ama ama. Aha mbụ aha m aha ahụ agara gị lecha anya tinye na ebe a na-akpọ NAFDAC approve. O mere aha m approve. Aha mbụ Maazị Chukwunenye Ọbasi. Ọ bụkwa naanị m bịara ebe a, ọwụ nwanne anyị nwoke nke hụ unu ma ihu ya mana ọ na-abịa bibejie ya oji ya gaa nwa obodo ofesi ga-agagharịchakwa ma nri ndị ọcha takwa ma karọt ma ụmụnne ya n'ebe ahụ. Ọ batago ya sị ka ya sokwe bịa mee akọnuche ụbọchị nke taa ka o kelekwa ndị Igbo enyi ọha. ịgbala n'ụgbọelu ịgbala n'ụgbọelu ikelecha ndị Igbo gaa gwa anyị otu ụgbọelu si efeli nnọọ. Igbo mma mmanụ, Igbo rienu, ṅụọnụ, mụọnụ, ise zụọnụ, ise ụmụnụ ga-azụkwa unu ise. ndewonu. Aha m bụkwa Emmanuel Ekezie.
abịakwa mbịa nọnyere unu ụbọchị taa na mmemme Akọnuche. onye ahụ ị ga-emechata aka na ezinụlọ na Akọnuche adịghị ya mere anyị ji bute mmemme a ụbọchị nke taa ka anyị na unu nọrịa wee leba anya n'isiokwu anyị mara ma ihe na-eme na Akọnuche dịkwa na ya ma ọ dịghọ na ya ma a ga-ewepụ aka enwe n'ofe ma a ga-ahapụ ya tupu ya aka mmadụ ya mere gị bụ onye nna kpọta ezinụlọ gị kpọta ndị agbata obi gị gwa ha n'oge Akọnuche megịrị gịnị o ruo ole na-atụfughị mgbe anyị ga-agwakwa na isiokwu a ji bịa anyị dịka nwanne nwoke si kwuo a ga-atọpụkwa igwe akara igwe ga-eji nweta anyị anyị chọkwara ka unu kpọọ tinyekwa ọnụ n'isiokwu anyị ka anyị na unu wee karịa ka anyị ghọta ihe anyị nwaanyị nke ọma. daalụ nne tupu o nwere ihe ị na-ekwucha ha maka anọ m kwuo ebe a ịgbala nwa plen amaghakwana obodo nke ijere eje ọwụ obodo nke ọkụ na-enwu n'elu ka obodo nke ọkụ na-anọghị anọ. Agara m Ngwori capital of ala Igbo Owerri. Akwa ngwara unu Ngwori ala Owerri maka na nwee ndị kwuru na onye si ala Owerri arịghị ya mma ya kwara liri ịhụna na ịgachala ala Owerri lekwa otu ihu bụ isi amụke gị rie ma ofe ụgba ma ofe ọ dị mma. Tupu anyị agbapụ ya ọsọ tupu ya tọpụ ngịga anyị ga-agụrụ n'ogwu ahụ anyị na-eji anabata ndị nke anyị. Biko tupu anyị agụ egwu ahụ na-ekelekwe nwanne anyị nwoke bụ Empire Iwe ha bụ onye na-eme onye obi ya nọ na ya bụ Akọnuche na-ekelekwe nwanne anyị Chinedu nke Ogun steeti o kwuru ahụ ịcha ha ike mana anyị na-ekele Chineke sị ọ na ha agbakele obere obere. Chinedu biko ayakwala ọya ka anyị yawagwanụ nke bụ agụụ n'ihi na a sị na agụrụ nwere olileanya agụ nwere olileanya anaghị egbu egbu. Ọ dị mma ka anyị gbapụ ya ọsọ n'oge ahụhụ nwanne mmadụ. Ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwara Akọnuche. Ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwara Akọnuche. Ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwara Akọnuche. papa mama unu nwekwara Akọnuche. ụmụ okorobịa unu nwekwara Akọnuche. ụmụ agbọghọbịa unu nwekwara Akọnuche. ndị mama unu nwekwara Akọnuche. ndị polisi le unu nwekwara Akọnuche. ndị amị le unu nwekwara Akọnuche. ndị na-amashawo unu nwekwara Akọnuche. ndị na-aṅụ mmanya unu nwekwara Akọnuche. ndị na-alụ ọgụ le unu nwekwara Akọnuche. onye ọbụla le unu nwekwara Akọnuche. ịmasko ị nwekwara Akọnuche. nwa bụ Chukwu na-enye ị nwekwara Akọnuche. ọ dị mma otisha ya egwu a ya dịzie ka ọ bara na siki ọ bara n'ahụ. ị nwekwa Akọnuche dịka ndị niile anyị kpọchara aha maka onye ọbụla dị ndụ tochiri ime gịnị inwe Akọnuche ya gbutekwele gị ọ bụ na inwe ha akọ ma ọkwa na inwe ha uche ga-agwa nwunye gị sị obi m biko nyetụ m uche maka nke m na-achịfụzi achịfụ ya bụkwa na nwa gị nwoke wee onye nwere akọ ma ọ bụ nwekwa uche ga-agbachiri nwanne ihe ọjọọ ọ bụghị ihe ọjọọ n'ihi na asị onye ajọ anaghị efu ụzọ onye ajụ anaghị efu ụzọ ọkọ kọwa mmadụ ya gakwuru mmadụ ibia kọọ ya ọkọ akwewata ya ekwuchala ihe niile. Ọ dị mma tupu anyị atọpụga ihe nara ngịga anyị na-ekelekwe ndị na-ekiri anyị ugbu a maka nwa ị na-ekiri m mụnwa na-ekirikwe gị anyị na-ekele unu. Tupu anyị agbapụ ọsọ tọpụga ihe nọ na ngịga anyị ga-agaga kwacha akpịrị maka egwu anyị gụrụ ugbu a ka anyị gaga nyochakwa onwe anyị maka nwekwara Akọnuche. Ọ bụrụ na enweghị m Akọnuche ma kpachiri nwanne m ma enyetụkwa ya akọ ka okwu anyị ga-ekwu n'ụbọchị nke taa ka ọ bụrụ ihe kụrụ n'igwe onye were ọnọgụ gwa ha so onye ayọ ka ayọrọ doolodo onye metụkwala igwe onyonyo n'aka kama gbalite na ya anyị na-echeta oge na-adịghị anya anyị na-abịanụ.
dị mma ọwụta ka esi anabata unu na akọnuche zuru oke. Anyị ka na-ekwukwe ihe gbasara akọnuche zuru oke. Anyị ka na-etikwe mkpu ka ndị Igbo nwekwe akọnuche zuru oke. Ọ dị mma akọnuche zuru oke dịka anyị si gwa unu na mgbe anyị na-emetụ okwu ọnụ na ihe dịgasị iche iche n'ụbọchị nke taa mụ na nwanne m nwoke anyị abịago ka anyị gwa unu otu o si wee dịrị n'ụbọchị nke taa. Nwanne na-egbughị oge ha ị ga-atọpụ ngịga maka ihe anyị bụ n'ụkpọ ọ karịrị akarị. Anyị na-abịakwana ha sị a na-eji mgbalụ wee tụpuo ihe a na-ekepe ekepe. Ngwa kepe ka ha nọ. Igbo ndị ọma, ekelekwa m unu, na-anabatakwa unu na mmemme akọnuche. Ọkwa n'ọgbọ akịka na-agbanye igwe onyonyo gị ịbịa ịnọdụnyekwara anyị na mma onwebe nke gara aga. Ya mere anyị na-adakwa unu nọn. Okwu akpụ n'ọnụ taa ka anyị ji mere isiokwu bụ ọrịa a na-akpọ COVID-19 coronavirus. Tinyekwa otu ndị si gọọmenti si mepee ụlọ akwụkwọ si ụmụaka ha gaghachi ji agụmakwụkwọ. O ziri ezi? Akọnuche nọ na ihe ha mere si lekwe ka korona kwa ụbọchị anyị na-ele news na ihe onyonyo na-egekwe na redio na ọ na ha abawanye na-arị kama ọ ga na-ala ala ya na-apụtakwa nke a kpọrọ second wave. Ije na Lagos, ije na Abuja, ebe obere gara Nigeria gburugburu kama ọ ga na-ala ala ọ na-arị adịkwa n'etiti bịa mepekwa ụlọ akwụkwọ si ka ụmụaka ga-achịwakwa ụlọ akwụkwọ. Ihe ahụ ọ dị mma ka ọ dịghị mma? Ọ dị mma dịka isi wee hụ ya na igwe onyonyo gị. Ọ wuche onye adịghị njọ maka anyị ga-ekwu uche nke anyị gụnwakwa ekwu uche nke gị. Onweghị onye gwara nwunye ya si biko shiwere mmiri ọkụ na ya ga-ada elu. Anyị na-ekwu ebe a ọ bụrụ na ọ dị mma gasị anyị so gawa n'ihu ọkwa na ọ dị maka na uche nke m ọ bụ onye dị ndụ bụ onye na-aga ụlọ akwụkwọ ọkaracha ụmụaka na-ama ha nke ha na-eme. Olee otu anyị kara echetukwu ka mara ma si ma ọ ga-akụjurata a ga-echetụ ihe m ji so akara echetukwu bụ maka ama m ebe etochiri ịga ugbu a ya adịzie ka mụnwa ọwa akwadoghị m sụ mepee ụlọ akwụkwọ. Nwa onye na-akwado sụ mepee ụlọ akwụkwọ ma ha na-ekwu bụ ụmụaka na-aga ụlọ akwụkwọ ha amụtabeghị ihe dịka mụ na gị bịa hụ atụmatụ gọọmenti nyere si n'ọhịa tochiri ịnọ n'ụlọ akwụkwọ ahụ tupu emepe ụlọ akwụkwọ. Ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ ihe ndị a niile anọghị ya. Gịnịkwanụ mere ụmụaka mmadụ ga-atachacha afụfụ mụọ tacha afụfụ zụọ ha tacha afụfụ ha gị bịa hụ na nsogbu etinyere ha na nsogbu. Ọ wee ebe a ka nwa onye si n'uche nke m onweghị nsogbu dị na ya akwe na aghọta n'ihi na a sị na ihe niile nwere oge. Ihe n'ime ha n'oge onwe otu ọ dị. Mgbe ụmụaka kwesịrị nọ n'ụlọ akwụkwọ ha nọ ịmakwa na afọ gara aga na ha anọchara ya n'ụlọ maka afọ gara aga rubo ọnwa 3 ọrịa apụta ha nọgide n'ụlọ afọ agwụ abịasịkwa ha bịa nọkwa n'ụlọ makwa na echefuchala ha ihe niile ha gụrụ chefuo nta chefu ime were fuo ya na garị lofe ya na akpụ ha nọ tukwuo. Ihe m chọrọ iji ugbu akwụkwọ onye dị ndụ na-aga ụlọ akwụkwọ. Ọrịa ọ bịala wụ na ọ bịala echela ka ọ laa okwe ha ala a ga-ekwadoro n'ihi na ọrịa abịala ihe ụwa kwụrụzie nwezi ihe ga na-aga n'ụwa n'ihi na coronavirus nọ. Mana ndị ke nwụrụ anwụ ha ka ga-echigata azụ bịa ịga akwụkwọ. Ihe ga-aghọta otu o si ị na-ekwukwa okwu gị na-ekwu ma ọ bụrụ gụnwa. Ọ bụrụ m nwa agaghị mmasị na n'ihi na ọrịa coronavirus ịmakwa mgbe ha mechichara ma ụlọ ọrụ mechie ihe niile mana ugbu ebe niile emepeela asị gị ngwa gị kpuchie nke a na-ekpu n'imi na-akwa aka gị mgbe dum na-etinye nke a na-akpọ hand sanitizer. Ị na-eme ihe ndị ahụ ekwela mmadụ ibe gị n'aka nyenụ nke a na-akpọ soshal otu mụ na gị si nọrọ. Onye ka ị na-agwado ihe ị na-ekwusisi ugbu a ọ bụ okenye dị ka m ka ọ bụ ụmụaka na-ama ha dị? Ụmụaka ahụ ọkwa okenye ka ahụ agakwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ ọkwa okenye na-akụziri ha ụmụaka ibe ha na-akụziri ha. Onye nwe ụlọ akwụkwọ ahụ ọ na-ọbụghị gọọmenti nwe ọ mmadụ nwee maka e nwere private nwee gọọmenti ọkwa okenye ka ha na okenye ahụ ọ chọkwara ịnwe anwụ ọ chọghị ịnwe anwụ ha ga na-enyekwa aka ka anyị wee ya ugbu a maka okwu anyị na-ekwu ebe a uche onye adịghị njọ ka anyị wee ya ugbu a na-asị
ụmụaka niile na-aga ụlọ akwụkwọ chọrọ ibido la ha were ka a na-akpọ ka eji ekpuchi imi a na-akpọ face mask mebi chọrọ ịkwa ụkwara ga-ekwa ya n'ime maka asịrị ahụgo m ebe maka ọhe coronavirus a covid-19 a even ịnọrọ na moto zee uzere ịnọ na nsogbu ihe niile nọ na moto ahụ ụfọdụ ga-amabata ime ọhịa enwere ihe a na-eje ele n'ihu ihe a na-eji ele n'ihu ọwụ temprechọ ọwụ iche ịmara ma temprechọ gị onwe onye nwere ike inwe ọdịnarị kata onye ji mara korona o nwere ihe ịrịba ma ọ na-egosi ma ọ bịawa mgbe tupu korona abịa enwere temprechọ ha na-eji elele ma ahụ onye ahụ ọ dị oke ọkụ mana ọ bụghị ha ihe na-ebute ahụ ọkụ ahụ mmadụ nwere ike inwe azụzụ nwee ịba ahụ gị na-ekpo ọkụ ọwụzi apịaghị ihe a n'ihu ahụ gị dịrị ọkụ n'ihi na ejighị n'aka na coronavirus na onye ahụ apịala ya ihe bele akwa maọbụcha red asị na ọ kwesịrị isi gị lawa n'ihi na ihe a wetiti ụmụaka apịa ha na nwatakịrị ọbụla n'ihu ọgwụ na ọ nwere ịba ahụ ya lawa ha ndị bịa jee leruo ya ọ wụrụ ịba ha gwọọ ya ịba ọrụkwa na o butele korona ebughị ya ebe gọọmenti wepụtara na a na-agwọ ndị korona ejede agwọ ya ka onye ụmụaka na-eze ugbu a na skuul ọgwa onye nkụzi ha echere ihe a ma bịa ahụ maka ihe na-ekwu ihe a uche onye adịghị njọ ọ bụkwa na akwadoghị nsụsụ gaba sa agala ụlọ akwụkwọ mana ihe mma ke mbụ ọ bụrụ otu mma ugbu a akwụkwọ onweghị mgbe ị ga-anọ irugotukwa 50 years chọrọ ịgụ akwụkwọ ị ka ga-agụ akwụkwọ maka ihe m ji na-ekwu ke mbụ onye dị ndụ onye ga-agụ akwụkwọ gị ruo 30 years ka achọkwa ịgụ akwụkwọ ị ka ga-agụ akwụkwọ nsọ anyị na-agụ si na oge na mgbe dịrị ihe niile nọ n'ụwa ihe n'ime hụ n'oge otu ụmụazị a na-kwesịrị ịgụ na-agụzara 1 2 3 mgbe ha toro na bịa ha bịa na-ale onwe ha na ha gafele ihe ha kwesịrị ime na ha kwesịrị na-abịa ga na-apị kọmputa ha na-akụziri ha otu a si agba mmadụ ọgwụ ịbịa na-akụziri ha otu a si agụ agbechede na ha gafele ya mgbe imehie mgbe oge ha kwesịrị oge ha nọ afọ 2 afọ 3 kwesịrị ikwe mgbe ha gbachaziri afọ 5 afọ 10 bịa ihe ekụzi agaghị ekwe ọ gaghị atọ ụtọ n'obi mana ebe nsogbu nọ n'ahịa ugbu a anya bewe imi esoro ya bewe ama m uche gọ na-aga kwado ebe ahụ anya bewe imi esoro ya bewe aha bụ mụnwa ma ụdị ịhụnanya ụmụ nwaanyị nwere n'ebe nwa ha nọ ma ụmụ nwoke nwere n'ebe nwa ha nọ ugbu a olee otu ọ ga-adị gị ịnụ ugbu a akụrụ ekwe kpokpokpokpokpo na ebulatala nwa gị na gịnị mere na o butere coronavirus ebe ka o butere maka ọ nọ n'ụlọ butere na ọwụ ma o shighị n'aka nke onye nkụzi ya echi n'aka nwanne ya enyi ya nwoke n'ụlọ akwụkwọ ke akpọga face mask ya eyipụ ozugbo ya hụrụ n'ụzọ ya tụtụrụ ya eyiri ma ụkwara nke obere ụkwachara ebe ahụ nwata ewere ya wee vute ihe ndị a ọ kpara ihe anyị na-agbachi si na ọ ka mma asị emeghị enwere ngwa ngwa mmadụ ga-eme meghara ọdachi nwekwere ngwa ngwa mmadụ ga-eme ya enweta ọdachi n'ụzọ ihe mere ihe ahụ mgbe ha ọ bụ ụzọ pụta ma ha bịa mechie ụlọ akwụkwọ ma nke ntakịrị ma nke nnukwu si ma mahadum emechiche m mana ugbo elebala anya na ya onye lebara ndị gọọmenti etiti elebara anya na ya bịa sị ihe nke a agaghị ekwu maka mgbe a mechiri ihe niile mmadụ anwụchala ahụ agụrụ egbuchala mmadụ n'obodo a agaghị eji maka na ọrịa bịara emechi ụwa agaghị awaga n'ihu ihe niile kwesịrị na-aga na onwe ihe bịara ga-eme ugbu a na omebe mbụ ụwa ga na-aga n'ihu so ihe mere na ọ bịara anyị nwa ga-akwadozi mana ka anyị na ya ga-esi biri ọ dị mma mana ajụ m chọrọ iju ugbu a o nwere atụmatụ na ntụziaka gọọmenti etiti tinyere ụlọ akwụkwọ niile chọrọ imepe enwekwara ndị na-emepebeghị enwere ndị ka na-emepebeghị enwere ndị gọọmenti etiti ha si ha emepele ndị dịka Kaduna steeti gọvanọ ha si ha emepele enwere ndị ama m na-aghọta uche m dị ya kedu ọ dịghị ka gọọmenti etiti tinyechara atụmatụ na asị ndị emepere makwa ndị chọrọ imepe lekwe ihe a chọrọ ka ọ nọrọ n'ụlọ akwụkwọ ga ọ dịghị ka na enwekwara ndị gọọmenti etiti ahụ zipụrụ so ha ga-amara ma ihe ndị ahụ ha ga-enwe ịma izu abụ izu nke mbụ ụlọ akwụkwọ mepere ha ga na-enyokwe onwe ka ha si nụta akụkọ dị aṅaa gọọmenti etiti ma ihe ha ga-eme ngaji ebe na-ekpe ekpere amatụ tutu gaa bụ ụlọ ekpere gaghị kwa aka gị
ịkwachara ka ọ na-enweghị nke a na-ekpu n'ihu ha nwere ha enye gị ọkwa na ụdị adị ha sị gị lawa na Chineke amarala na ịbịala ọkwa na nwere nke ha nwere ha enye gị de iru ịba tupu gị abakwula ekpere apị gị nke a na-apị n'aka nke a kpọrọ hand sanitizer ka ejikwa hịọ n'aka gị irukwa ihe otu esi dewe oche adịkọ ha ọnụ mana okwu ụmụaka ahụ ihe bakwa ya ma onye ukwu ma onye nta nweghị onye chọrọ ibute ka agwa onwe anyị eziokwu ndị ụkwa ndị nkụzi ha ga na-atụkwa ụjọ ma ụmụazị obutele ebe ụlọ nne na nna ha abịa bibiga ha niile ga-eke nkwụcha na-ele ha anya ọfụma nke ọbụla kwara ụkwara ahụ nwekwara ka ọ dị a ga-eleba anya onweghị onye chọrọ ịnwụ anwụ enwe onye chọrọ ịnwụ anwụ ọ dị mma enwere onye zitere anyị ozi ugbu a emechaa anyị ga-agụ ozi iziterela anyị o gochiri anyị na-ekiri anyị ma ilekwa anyị ugbu a ị ga-ahụ n'oge na-ete ha aka anyị ga-atọghapụ akara ekwentị ị ga-eji wee kpọọ wee tinye ọnụ na okwu anyị kpụ n'ọnụ enwekwara ike kpọọ ya kpọpụta ya kpọpụta ọ bụ na ịhụcha ha nke nọ na igwe onyonyo okwu anyị kpụ n'ọnụ bụ ihe gbasara ụlọ akwụkwọ enwe onye si n'ụlọ akwụkwọ ụmụaka nke m na-agakwa mana ihe iji wee ọkwa ụjọ maka onweghị onye ụjọ na-atụ ọ ka mma na nwe onye a na-asị n'ọnwụ ndị ọnwụ ka mma mana ihe anyị na-ekwu bụ ụmụaka na-ama ha elu ama ha ala amaghị otu ha ga-esi ha nweghị aka nri ama aka ịkpa elee otu a ga-esi wee mee iji hụ maka ihe m jụrụ gị na asọ n'uche obi m anyị kara echere chere ihe anyị nakwa mbido afọ anyị gatụ ọnwa nke a gafere ọnwa nke ọzọ abịa amara ma maka ugbu a ihe anyị na-anụzi bụ na second phase of COVID-19 na ọ bịaziri bịa karịzie nke mbụ gara aga mana echetara na echela otu afọ iche egwu ịdọla klọk azụ ụmụazị awụkwanụ ndị anyị ji nwere olileanya na ọbịanihu na ọha nwa ga-abụ onye isi ala obodo anyị n'oge ha nwa ga-abụ dọkịta anyị na ha nwa ga-abụ gọvanọ anyị na ha ga-abụ ndị nkụzi anyị ụmụazị a ịbịakwa ga-ebekwasị ha bịa n'ọkwa onwe nwatakịrị ga-anụ na ụlọ akwụkwọ mepere n'izu a n'obi na-adịghị mma ụfọdụ gbachara egwu ahụ ụmụ nwanne m nwaanyị obiọma kpara ha kpa nke dịka ụmụazị mpa ha zụrụ moto obi gbara ha na ha na-alaghachi n'ihi na ike nọ n'ụlọ agwụla ha ihe ga-eme a ga-eke nkwụcha gọọmenti etiti ewepụtala iwu na isoro a ga-esi esoro onye ihu adị ndụ onye azụ adị ndụ ya mere iwu na usoro a ga-esokwa n'ihi na onwe onye chọrọ gị ịnwụ. Ọ dị mma unu anụgo otu o si na-ada n'ebe a asị enweghị onye chọrọ ịnwụ anwụ, enwekwana onye ndụ nke ya dị abụọ, enwekwana onye nwere dịka ndụ copyright ya photocopy idemere ya n'akụkụ si nke a. Biko okwu anyị kpọ n'ọnụ ugbu a ọ gbasara ma onye ukwu ma onye nta. Ugbu anyị na-atọghapụ akara ekwentị anyị. Ọ bụrụ na ị nọ na akara Facebook, ị nwere ike ịkpọ 08088886755 0808888 otu a ka ọ dị ọ na-ada. Ọ bụrụ na ị nọrọkwa n'ụlọ na ị chọrọ itinye ọnụ n'okwu anyị kpọ n'ọnụ, ị nwere ike ịkpọ ọ nọ na Facebook maọbụ na Twitter maọbụ na Instagram. Ị nwekwara ike ịkpọ anyị wee tinye ọnụ n'okwu anyị kpọrọ ọnụ. Gịnị ka anyị na-ekwu? Ọ dị mma otu esi wee mepee ụlọ akwụkwọ nga aka na-ekwu okwu COVID-19 na o meriri gịnị na ọ na-arị elu ugbu a maka ụmụaka anyị. Nwanne nna ehụghị otu o si ada. Ọ bụkwa na ọkụkọ si ihe ejikwe na ebe chere ọkụkọ si ihe eji ebe awụhụ mgbe ahụ na-abụ egbe ibu nwa ya etie na-awụgharị elu dịka ọ ga-emerinwu egbe ọ sị mba edebegodoro ọgụ ya na egbe ya ga-emeri nwa, mana ihe o ji eti mkpụwụ ka elu ụwa mee gịnị n'olu ya ka hapụ ịsị gịnịkwanụ ka ị mere mgbe egbe bịara ibu nwa gị. Ọkwa ya ka mkpu mụnwa na onwe m tige gụnwakwanụ sị na ọ dị mma ka ụmụaka mmụta atụ ihe na otu a ka ọ dị. Ilebakwa ya n'oge ha mechiri ebe niile, ụfọdụ nne na nna kwụkwara ụmụaka ha nke a na-akpọ lesson
mba mụ abeje n'ebe ahụ kwara ha ụgwọ ka a na-akụzikwere ha ilekwa ya ego ha kwụga rie aha ọwụkwa fụcham ego ha kwụga rie aha nwa nnukwu ọga mma mgbe ego ọkwụga pa n'otu ọnwa karịrị ego ụgwọ ụlọ akwụkwọ na-akwụ n'ọnwa atọ maka ofu ụlọ akwụkwọ wụ ọnwa atọ ọ karịrị ebialekwa ụfọdụ bịazi na-etinyekwa ụmụ ha na ụmụ ndị ọzọ ichefuziri na mgbe ahụ nke izizi ahụ bịara na enwere mgbe abịabịaba nọrọzie n'ụlọ na-agụ ọ nwekwara ihe dịka nzukọ ihe dịka nzukọ ọ dị mma ọ sị onweghị ihe dịka nzukọ anyị ga-agaga kwacha akpịrị anyị chigata azụ gaa gwazi anyị ihe hụ dị iche ma nzukọ maọbụ nzukọ elu ma nzukọ ala ọ dị mma onye metụrụ igwe onyonyo ya aka anyị ga-echigata azụ abanye bafu ebuli ike wepụta Ugochukwu nyela anyị nya nwa ka eji aga n'ụwa iyoko ọ dị mma anyị echigatago azụ abamnono yọrịwa nkwa nwekwara nkwa ọzọ anyị ga-akụrụ unu nke gbasara okwu anyị kpọ n'ọnụ n'ụbọchị nke taa corona die maka nwa amadi a gụrụ egwu a so corona nwụọ corona die corona anwụgo ama m na ihe mere nwanne nwoke ji na-ekwu sị ụmụaka gawazie ụlọ akwụkwọ maka oche na corona
emeriri ya gbajichiri ma igbo agwọ anwụọla anyị na-emekwe mana ụmụ ọnwụ nwụọla. Ọ dị mma aka na-ekwu ihe gbasara ọdịmma otu gọọmenti etiti si wee mepee ụlọ akwụkwọ ebe aka na-eti mkpu coronavirus ma COVID-19. Ọ bụ na ọ dị mma ga-agwa anyị sị ọ dị mma ma ọ dịkwanụ mma ga-agwa anyị dụọ gọọmenti ndụmọdụ gwa ha sị ekwe ka a ga-eme maka uche onye adịghị njọ. Enwere okwu ikpụ n'ọnụ tupu anyị gaga kpacha akpịrị. Okwu mkpu n'ọnụ wụ a sị onye ọbụla chọrọ ịga eluigwe mana onye chọrọ ịga onye ọbụla chọrọ ịga eluigwe mana onye chọrọ ịnwụ. N'ihi ka o nweghịkwanụ onye ndụ ya na-anaghị ame gịnị atọ ụtọ mana agaghị ekwerenụ na agha dị ga-esoro maka agbagbule gị ị gaghịkwana ego gịnị ị gaghị eje agha aga na-aga n'ihu apụtala ụwa na apụtala ụwa ya bụ ọnọdụ ihe anyị nwetara onwe anyị ụbọchị taa. Ọ bụ ọrịa ọ bịakwara abịa ọ ga-ala ala site n'ike nke Chineke mana agaghị eji n'ihi na emechiri ọrịa bịa anyị emechie ihe niile agụrụ ga-egbukwa anyị. Banyere ụlọ akwụkwọ nke anyị na-ekwu n'ụbọchị taa a sị m ndị nne na nna na-akwụ ụgwọ ụmụ ha a na-akụziri ha n'ụlọ o nwekwara ihe dị iche na anọ n'ụlọ akwụkwọ akpọrọ ama n'ụlọ akwụkwọ ije n'ụlọ akwụkwọ enweghị ihe ga na-eme eri ha anya na akọnuche abịala hapụ akwụkwọ agụ ka jee lewe mba ma oge ụmụaka abịala hapụ ya mba mana anyị nọrọ n'ụlọ ihe ga na-eme eri ụmụazị anya ka nkụ mana eje n'ụlọ akwụkwọ a ga-anọgide anyị ụlọ akwụkwọ ọ na-ama ama ha enwere ike ịghọta ihe onye nkụzi na-akụzi ọ na-ama aghọta ihe nkụzi ọ pụọ ma ajọ ọnụ gị nwunye mana kemgbe ihe m ji na-ele gị ama m ihe m ji na-ele gị bụ ị na-ekwu okwu na-abịakwa na-eche atụgharị uche na-eche ebe echiche gị na-aga ebe echiche gị na-aga kwụ ọtọ dịka ihe a ebe echiche gị bịa chefuzie na mgbe ahụ esi n'ụlọ na-agụ akwụkwọ mgbe nke gara aga ọtụtụ si n'ụlọ na-agụ akwụkwọ ọtụtụ n'ime ha mega ọfụma ọtụtụ mụnwa ma ebe ị na-aga ugbu a ya ụmụaka ahụkọta onwe ha mana onwe ha na-akpọ gị na denja ụmụaka ahụ gotekwa onwe ha na-egwukọrịta egwu na-eme ị ga-eji ya wee tụnyere nke anọ n'ụlọ mana ndị ke nọkwa n'ụlọ na-eme lesin ndị ke nọkwa n'ụlọ na-eme ka a na-asụ learn online nwanne o ha na-amụtakwa ihe obodo Naịjirịa ka m na-aga bini ndị na-agụkwa n'ụlọ akwụkwọ gọọmenti nne na nna ha nọ n'ihe isi ike iri nri ọnụ wụ nsogbu ha ga-akwụlikwa n'ụgwọ lesin mgbe lesin awala ha iwu tutu onye nkụzi ekweta na ọ ga-abịa n'ụlọ gị bịa mere ụmụ gị lesin a na-akwụlite ụgwọ mgbe ụlọ akwụkwọ mepere ndị nkụzi na-arịọ dị biko si ka ha memere ụmụ gị lesin gị na-emere ha ngala mana mgbe ịhụ ọ gị nwana ndị nkụzi megazi ngala na-ayọ ha ndị na-agụkwa n'ụlọ akwụkwọ gọọmenti ya na-akpọ free education elekwere otu ha ga-esi akwụ ụgwọ lesin elekwere otu ha ga-esi eme online study ile gahụ na ndị ọ dị mma n'ahụ dị nchọnchọ ndị na-ata ahụhụ ya buru ibu n'ihi na abịa n'obodo ndị ji ego mkpụrụ ole ma ole metere ụba ajụ anyị ka bụkwa atụmatụ ndị isi ala nyere si achọ imepe ụlọ akwụkwọ ebe m na-agbadokwe nke ụkwụ na nke ma ọ bụkwa na ịgawa akwụkwọ na ọhịa ọjọọ mana ịgba mbọ hụ na ụmụaka ndị ahụ dị safe na ụmụaka ndị ahụ na ha enweghị ebuteghị ọya a na-ekwu okwu ya ya bụ ọrụ dịrị ndị gọọmenti etiti n'ihi ụdị gọọmenti anyị nwere mgbe ha mechara echichala ihe eji echeta mmadụ ọrịa anyị magoro ụdị gọọmenti anyị nwere na ha na-agba mbọ ọfụma ọrụ maka ihe ọnwụ ndụ na ọnwụ ka m na-agwa gị dịka ha si ụmụ akwụkwọ laghachiri ụlọ akwụkwọ Mọnde akwụkwọ ebidola n'izu a ewerere taa ogwuchi ụzọ gbasara ihe bere ịgụ akwụkwọ ha jishi ike ayọ ka nna yọ onye isi ala onye ndị na-eleba ihe gbasara ụlọ akwụkwọ eji m ohere a na-ayọ unu dịka ihe ntụziaka iwu na usoro nke gbasara ihe korona
asị m ụmụaka nọwa n'ụlọ ọ dịghị mma n'ahụ ma obodo ọbụla chọrọ ito eto a sị na obodo ọbụla chọrọ ito eto wụ ịgụ akwụkwọ wụ gịnị ịghọkwawa ike ha n'ihi na agụmakwụkwọ ha shi ike lọya ọbụla asụpụtara na agụmakwụkwọ ha ga-awa ezigbo lọya dọkịta ọbụla asụpụtakwara usoro agụmakwụkwọ ga-awa ezigbo mana ụlọ agụmakwụkwọ ha adịghị nke dọkịta pụtara dị apụta agba gị ọgwụ onye ha agba chakachaka agba chakachaka tete na ama etinye na nọmba 6 Imeala Street akwenata ya mere ha leba anya nke ọma mee dịka iwu otu onye ọchịchị Amerịka bara ọrụ chi ha bara ya asa n'iwu na onye ọbụla ga na-ekpu nke a kpọrọ face mask ya mee ya dịka iwu ụmụaka ọbụla bịakwa tinyekwa ndị mmadụ n'ọrụ ọ bụghị onye nkụzi na-akụzi na-elekwa ụmụaka ma nwere ndị a ga-etikwa n'ọrụ ga na-elebara ụmụaka anya ma onye nkụzi na-ekụzi onye na-etikwa n'ọrụ na-elebara ụmụaka anya a ga-elebakwara ya nwa anya ma na o buteghị abịa nwekwa ihe dịka nwa nkenke ụlọ ọgwụ ugbu a nwa nkenke ụlọ ọgwụ na ikwu ego eziokwu ugbu a ikwu ego eziokwu maka mgbe m nọ ọhịa na-ekwu okwu ya dịka akwadoghị m ka ụmụaka gawa ụlọ akwụkwọ mana ihe mwa na-ekwu ịgba mbọ hụ na enwere ha na-akpọ olee otu na-esi asụ ya na bekee precautionary measures dịka olu bekee ịgba mbọ hụ na ihe ndị a niile ikwutere okwu inwe first aid ka a na-akpọ first aid box n'ụlọ akwụkwọ ikwutere okwu ma this hand sanitizer ma ụmụaka ime ihe ma ịkwụ aka ma ihe mana m ka na-agwa gị ugbu a mụ na gị na ebe a ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ ụmụaka anyị na-aga ugbu a enwere ebe a na-enweghị mmiri eji akwụ aka enwere ebe a na-enweghị ha na-eji ehichasị aka enwere ebe a na-enweghị otu mụ na gị na-ekwu ugbu a ọ bụrụ na ikweta ha m ụtụtụ echi anyị aga ụlọ akwụkwọ bidogoronu na enwere ebe a na-enweghị ihe ndị a niile otu isi agwa m ugbu a na ụmụaka n'ebe ahụ mere gịnị na ohere dịrị ha ịdị ndụ dịka ụmụaka ibe ha ka ọ bụ ha ga ụlọ akwụkwọ na ha na-aga ịga agụwa isi bụrụ lọya bụrụ nke a bụrụ nke a gazi ga-ebute ọya wee nwụọ keke ka ọ ịnọ n'ụlọ nwee ndidi iji hụ na emere gị na emechara ihe niile nọ n'ime ihe a cheto ma ihe gbasara covid iche na covid ọ ga-ala ala covid ọrụ ma ọlala ọ ga-ala mana ọ ka mma na emere gị na enwetụrụ ndidi ihe nọ nga ahụ enwetụ ndidi obere gawentị oke ndidi na-egbu ihe gịnị ka ọ na-egbu oke ndidi na-egbu ihe agbanyekwana asị na onye nkịta nwere ndidi na-eri ọkpụkpụ nke buru ibu mana ọkpụkpọ nkịta na-erikwa na akwa ma tapụ ma hụrụ anụ gawentị ụlọ akwụkwọ ahụ nke ị na-ekwu o nwere ike n'izu a ịma ihe mbido onwe otu ọcha dị mana chetakwa na ha wa bụ ndị nkụzi na-abịakwa ọrụ ha ga na-ekekwe nkwụcha n'ihi na nkwụcha awụghị ụjọ ikekwe nkwụcha ahụ na onwe ha achọghị ịnwụ anwụ ekwe na nghọta ya mere bụ ọgụdị na nne na nna eke ha nkwụcha ya bụ onye nkụzi ga na-elebakwara ha bụ ụmụaka anya ị gaghị asị na ị na-achọ ego ị ga-eji zụọ ezinụlọ gị ya bịa tega ndụ gị n'ime mgbe ịhụ adịla nụ mma ya mere ha na onwe ha ga-ekekwe nkwụcha na-elebakwa anya ihe nke anya apịkwanụ n'aka ego olekwanụ tọrọ ịzụtala ya ọ dịkwala ọnụ ugbu a maka a na-eji ekpuchi ọnụ nke eji ekpuchi ọnụ na mbụ a na-ọkwa ihe 11 naira nke eji ekpuchi ọnụ azụta ofu ukwu akwa dọwa meshin kwawu ya a ga-akwata ọgụ a ga-akwata ọgụ ka ya ụmụazị onye ọbụla eyiri ihe nke a obodo niile mepere ka anyị hapụ ịla azụ n'ihi na ịga n'ihu bụ ndụ obodo niile na-agazi n'ihu anyị nwa nọrọ n'azụ anyị nọkwa n'itiri anyị nọ n'ishi ọ dị mma ka anyị gaga gbara egwu dịka nwanne anyị si wee kụọ ya ọ sị korona die korona die korona die ka anyị mara ma korona ọ ga-anwụ ka anyị bidokwe ndụ anyị otu anyị si na-ebi ndụ anyị na mbụ onweghị onye na-asọ nwanne ya asọ mana korona abịago anyị na-asọzi onwe anyị asọ mana ọ bụrụ na Chukwu nyere anyị aka gbuoro anyị korona ụwa adịkwa otu ọ dị na mbụ ngwa unu ga-egere ya bụ egwu nwanne anyị nwoke gụrụ ọ gụrụ ya n'olu bekee mana ọ gbasara ma onye ukwu ma onye nta ka anyị gaga yọrọ nkwa nke nwanne anyị nwoke gụrụ ụkwụ onye ala Owere anyị kwa ọ onye ebe anyị onye Igbo anyị ọ gụrụ ngwa
ka anyị gaga yọrọ nkwa tupu anyị agbapụkwa ya ọsọ na okwu anyị ka kpụ n'ọnụ. A big mama man the building. Blood of Jesus, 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 yeah, blood of Jesus. I cover myself with the blood of Jesus. I cover my country with the blood of Jesus. I cover my nation with the blood of Jesus. I cover Nigeria with the blood of Jesus. I cover the world with the blood of Jesus. I cover America with the blood of Jesus. I cover Africa with the blood of Jesus. I cover everybody with the blood of Jesus. I cover everybody with the blood of Jesus. Blood of Jesus, yeah, come and house us. Blood of Jesus, yeah, come and house us. Blood of Jesus, yeah, come and save us. Corona die, Corona die, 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 die. Corona die, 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 die. Corona pack and go, Corona pack and go. Corona die, die, die. Corona die, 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 die. Corona 1 year, 1 year, 1 year. Corona 1 year, 1 year, 1 year. Corona die, die, die. Corona die, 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 die. Corona 1, 1, 1, 1, 1. Corona lower, lower, lower. Corona die, die, die. Corona die, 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 die. Die, die, die. La, la, la. Lower, lower, lower. Corona die, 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 die. Corona die, die, die. Corona no be our type of. Corona no be our type of. Corona no be our portion. Corona no be our passion. Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Yeah, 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 yeah. Corona no be our passion. Corona no be our type of. Corona no be our type of. Corona no be our system. Corona no be our system. Ọ dị egwu. Unu anụgo otu o si ada, unu anụgo otu nwanne m nwoke si wee kọọ ya bụ egwu. Ya rekwe ka o si gụọ. Ọkụji ntị ga anụghị. Anụghị m ya. Ọ sị Corolla die, Corolla die. Maka onye ekwe chi ekwe. Dịka otu o si wee gwa Corolla die, biko Corolla ọ bụrụ na ị na-ege ntị. De Corolla. De Corolla biko nwụzie maka ndị mmadụ ayọgide gị nwụọ ka anyị bidokwe ndụ anyị otu anyị si ebi. Onye kụrụ egwu ahụ ọwụ Ndụka Mmegwa, ejiri Big Nwa Mama wee mara ya. Big Nwa Mama ọhịa eji mara ya, ya ma kụrụ egwu ahụ. Ọ kọpụtakwara ya ka o soro, maka ahụrụ m ka ọ na-ekecha ndị mmadụ ma face mask ma maka ọwụ onye ọbụla chọrọ ka Corolla nwụọ. Izizi ga na-emewu ịdị na-akwa enye aka iji hụ na ndị mmadụ na-eme gịnị na-emechi ọnụ. Anyị na-ekwenye na usoro ndị gọọmenti etiti wepụtara. Ụfọdụ ga-asị ọ dịghị mmadụ ole ka o gburu n'ogbe m. Ọtịye erutie. Ngozi na-adị n'onye na-ahụhụ ma kwere. Ọ dịkwa, ọ dị ire. A sị gị site na ihe mere onye ọzọ mata ihe. Gịkwakwara tutu ya emeta gị tutu gị amata ihe. Ọ dị mma, oge abụghị nwanne mmadụ, mana enwere uru na ọghọm nọcha na ihe ndị a niile. Mana uru nọ n'ime ya bụ otu ụmụaka bidorola akwụkwọ ugbu a, ị ga-ahụ brain ha ụbụrụ ha ga-abịa emepe. Ihe ndị ahụ echefuru echefu ejikwa nwayọọ nwayọọ na-achịkọta ya na ha na-amụta, maka onweghị onye ga-asị gị na ụlọ akwụkwọ adịghị mma. Mana ihe anyị na-ekwu ebe a bụ gịnị? So jisie ike gbaa mbọ na emere ihe niile
gọọmenti etiti kwuru iji hụ na ụmụaka anyị dịrị safe maka ọkwa na onye dị ndụ onye na-ekwu aleluya onye dị ndụ onye na-ekwu aleluya onye dị ndụ ụkwụ onye na-aga akwụkwọ ya bụ uru dị ya ugbu a bụ na ụmụaka anyị zi Chukwu enyeghị aka ụmụ ihe ndị ahụ echefuchara echefu maka ihe korola mgbe korola bịara ha nọ n'ụlọ ịgwa gị eziokwu ike gwụrụ ọtụtụ n'ime ụfọdụ mgbe ọ bịara ọhụrụ obi amakpakwara ha che nọ ka anyị nọwakwa n'ụlọ mana anọ n'otu ọnwa ọnwa abụọ saifere nọ n'ime ya zaa ahịa nọ n'ime ya akịla ha ihe nọ n'ime asị na ahịa ka afebiko skuulu emepewa ọsịsọ ọya bụ ihe enwekwara ọtụtụ ọghọm nọkwa n'ime nke gụnwa tochikwara imetụ ọnụ tupu anyị amarazie ọghọm dị n'ime bụ ịma ihe kwuru na ebe ọ dị ka njọ ọwụghị otu onye ofu uzere ị ga-ama mmadụ 20 ma 30 ebutele magnet ya wụ ọghọm dị n'ime ọrịa na-efe efe ofufe anaghị agbalị ya moto anaghị agbalị ya moto anaghị akwụrị ụgwọ n'efu efele ọhịa wụ ọghọm dị n'ime mana obiọma bịa bụrụkwa na gọọmenti etiti bịa were mmiri saa anya ha nke ọma lebagharịa anya ịbịa lekwa na obodo anyị bụ Naịjirịa bịatụlakwa obodo mba ndị ọzọ ịgakwa na nke anyị ndị nwụrụ anwụ dịtụ mfe karịa n'ihi na gịnị gọọmenti etiti ga-agwa gị gọọmenti etiti gbalịrị ọ dị ka ha nwere ihe ha nyetụrụ gị agbalịchitukwu ike na-ekele onye gwara akịdị ọtụtụ ndị mmadụ si ihe mere maka na ọbara anyị na o shiri ezigbote ike nke ahụ eziokwu ọbara anyị shiri ike n'ihi na immune system echetara m oge mụ na ndị ọcha na-arụkọ ọrụ aga m akpọ ụlọ ọrụ ha aha mụ na ha na-arụkọ ọrụ ị ga-ekweta na ịba gburu ọtụtụ n'ime ha ịba nkịtị ya anyị na-arịa ya ga-ada nwa ọgwụ buru ya na ahụ na-akpagharị tetele ajefe olugbo nwụọ ma ọ chọọ akwụkwọ ụtazị taa anya eje chọọ mkpụrụ ọgwụ dị ha nwụọ ya ala ịba nnukwu ọrịa ihe ebe ebuga ha agago ụlọ ọgwụ na gị na o bu malaria na-agba tikiti ka m gosiri gịnị Chineke kere anyị kechiri anyị ọfụma were ahụike wee jee anyị ma ya mere gị bụ nne gị bụ nna nwa gị na-eje lebara anya ọ na-alọta gịnị lebara anya n'agbanyeghị nkwụcha ọbụla ndị ụlọ akwụkwọ na-aga na-eke nkwụcha ọbụla kere gị na onwe gị sakwa asaa n'anya na-elebakwara ha anya ọ dị mma ndị nne biko na-elebara ụmụaka unu anya dịka nwanne nwoke si wee kwuo n'ebe a ịhụ na o jigo ofu akụ wee gbagbuo nnụnụ abụọ mụnwa makwa na okwu o kwuru ebe a ọ kụrụ n'igwe maka gịnị aghara ndụkpa akụ ndị iro erie ya nwa ịmụrụ amamafụ ụmụ nwaanyị na-ata na ịmụ nwa ga-emụcha ya bịa kọwara gị stori na o mekwere nke a na ọ gbọgọ agbọgbọ na skuul na ụlọ akwụkwọ na o metụkwara nke a mee nke a enweghị onye nụrụ dị ihe a ga-enwe obi aṅụrị ọ ya ka o ji dị mkpa na anyị na-emeta okwu ahụ ọnụ n'ebe a iji hụ na ị mere gịnị ikere nkwụcha ọfụma a na-asa na-ebido n'ụlọ mara mma wee pụwa ama ọ bụ ilele ebe ị nọ hụ na ịbụ onye na-akwanyere ihe a na-akpọ hygiene ị na-adị ọcha ị ga-ebidogoro n'ụlọ dịwa ọcha bido n'ụlọ ụmụaka gị amara otu esi asa ahụ bido n'ụlọ ụmụaka gị mara otu esi akwa aka tupu eriwe nri akwa n'ụlọ ka ọ na-ebi ebidozie n'ụlọ gị bịa pụwazie n'ụlọ akwụkwọ ha gaa n'ụlọ akwụkwọ ha matago otu ha ga-esi mee gịnị ihe ndị a niile ekwugekwa maka ihe a ga-ebido n'ụlọ na-eme gịnị na-eme ya tupu gị gazie n'ụlọ akwụkwọ ọ mara na ụmụaka ahụ maka metere ngụ metere ụba onye ọbụla ga-anwụ mana ọ bụ ha ihe dị mma na korona anyị nọ n'ime na anyị bịa were aka afanye n'ụkwụ otu a ihe kwuru eziokwu n'ihi na echetara m oge nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị ụlọ akwụkwọ IBA na ụlọ akwụkwọ IBA nke a na-akpọ boarding house abịa mee dịka iwu bịa dọwacha ebe a na-atụfu deti ịtacha biskit ị gaghị atụpụ ya n'ala egide gị ihe a ga-apịa gị onye zuru ochi sef akụbeghị dịka anya a na-emezi ya emecha anya achọ ebe agha ihe a bịazi bịa baa anyị n'ọbara ba nlọtazie n'ụlọ ọ nọrọ na moto nrugide ya na-ama atụpịa mana achọkwa ebe m ga-ete ya n'ihi na gịnị azụọlịa ya baa anyị na ya mere ihe iji ekwu na ọ eziokwu nne
nna ọrịa abịala bụ na ọ bịala anyị agakọnasị n'ihi na ọ bịala anyị agaghị ebizi ndụ anyị kama iwu na usoro ndị gọọmenti etiti wepụtara anyị sorie zụọkwanye ya ka ọ baa ụmụ ụnụ n'ahụ kụzierenụ ha ọtụtụ ehihie anyasị ihe ọjọọ kwakwa aka tutu gị abata n'ime ụlọ a kwala itetego n'ọtụtụ kwa aka si ihu gị ịmawuzere gị ma ya n'aka gị ma ọ ga-echọ akwa ma gaa makwaluzere ịnọkwa na nga ndị mmadụ gbakọrọ n'etiti ndị mmadụ na ọha gị were nke a na-akpọ face mask gị ihu gị ime otu ahụ n'ụlọ ime otu ahụ n'ama ibelatala ọrịa ike gwụ ibelata otu mgbe otu ike agwụla ya ọ dị mma ọ bụ etu a ka anyị ga-esi eweta mmemme a n'isi njedebe ego abụghịzi nwanne mmadụ maka a na-akọrọla mgberere si na oge agwụwago tupu anyị apịachịkọta nwanne ị ga-eji ọnụ gị kelecha ndị so iji hụ na mmemme anụma rutere ma tupu nke ahụ na-eme anyị na-ekele ndị niile nọnyere anyị na oge mmemme a ọkachasị ndị ziterela anyị ozi site n'akara si ka anyị metụ ya ọnụ anyị ga-emetụ ya ọnụ n'oge na-adịghị anya ma ndị sokwe ka ha kpọọ na mana ọ dị ka enwere ha na-akpọ gbata uhie na ha biko mgbe ọzọ na-anọnyekwara anyị biko ihe anyị asị anyị shigakwasị alarị mma anyị kwuwe ka ndị Igbo anyị bụ ndị dị ndụ maka ọwụ onye dị ndụ onye na-eto Chineke nwanne tinye ọnụ obere tupu anyị akpapụ ya ọsọ dịka anyị si kwuo biko gọọmenti etiti ọ bụrụ na asị ụlọ akwụkwọ mepee unu ejere ahụ ụra biko unu na-elebakwa anya n'ụlọ akwụkwọ dị nke na-edewoghị iwu unu mechie ya mechie n'ihi na anaghị gaghasị nwa nke m dere m ma nke onye ọzọ ya adịla so were ofu onye nya gza ofu ụlọ akwụkwọ je mee ihe ịtụnanya mee ihe ịrịba ama ndị ọzọ gịnị ndị ọzọ ekwere mewe ihe a na-eme ndị nne na nna kwa biko unu asịkwala na ụlọ akwụkwọ nwa m na-aga ụlọ akwụkwọ nke nnukwu ha na-elebara ha anya ọfụma ike ha emeze gị jere ahụ ụra n'ihi na ebutekwa ga-ebutekwele gị ma nwa gị menye ha na-gosi mmenwe ahụ dị aṅa kpọrọ ya ọsọ n'ụlọ ọgwụ ele ya ọwụrụ ya ha agwọ ya ọgwụkwa na ọwụ ya ha hapụ anyị na-ekelekwe ndị nọnyere anyị na mmemme a ndị nsi n'ụlọ na-ele anyị ekele unu kelekwe ndị kpọrọ mana n'ihi na ọ dịka nwanne m si kwuo na enweghị ọgbachi na netwọk ụbọchị taa biko nu izu ọzọ anyị unu ga-anọkwa biko nu dododo kpọkwanụ ka anyị na unu karịa ka unu tinyekwa ọnụ n'okwu anyị na-ekelekwe ndị pere aka n'igwe mee ka mmemme a rute unu aka mmadụ dịka Alfred mmadụ dịka Jacob mmadụ dịka Onyeka nwa obodo ka ha ndị kru pere aka n'igwe mee ka mmemme a rute unu anyị kelekwara unu nke ọma na-asị ka udo dịrị unu ọ dị mma udo dịrị unu biko onye kuru ya gbarụkwala ihe ọma ahụ eji mara ndị Igbo ọ dị mma ebe a ka ga-eweta mmemme a n'isi njedebe aha m ka bụ Maazị Chukwunenye Ọbasi aha m ka bụkwa Emmanuel Ekezie ọ dị mma ịma otu isi na-echibata ka anyị rie dịka ndị Igbo na-ahụkwa otu o si ada ọ dị mma ndị Igbo ka emesịanụ daalụnụ A big mama in the building. Blood of Jesus, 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 yeah, blood of Jesus. I cover myself with the blood of Jesus. I cover my country with the blood of Jesus. I cover my nation with the blood of Jesus. I cover Nigeria with the blood of Jesus. I cover the world with the blood of Jesus. I cover America with the blood of Jesus. I cover Africa with the blood of Jesus. I cover everybody with the blood of Jesus. I cover everybody with the blood of Jesus. Blood of Jesus, yeah, come and answer us. Blood of Jesus, yeah, come and answer us. Blood of Jesus, yeah, come and save us. Corona die, Corona die, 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 die. Corona die, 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 die. Corona pack and go, Corona pack and go, Corona die.
our system.